Igbo ndị bere gị mụta eke nakwa mụrụ na ebe nọ na anụ ụlọ anyị n'ụbọchị nke tata na vidiyo anụ nwere n'afọ n'akụkọ ebe amụ ndị reason why nji wee eti ebe anya bụ ihe mee na oru agụ. Kedu ihe na-ese that na a young lady, that young long lady n'afọ ama m na uchicha ya ọfụma ka dị enwere any issue na that video. A young lady na enyi ya nwoke nọkwa gịrịgịrịgịrị one thing lead to another na-azụ ego gịnị ome ya mma ịcha n'obi nke nwoke eme gịnị gbati ya ọbụla ọnwụ. The reason why chime this video I will be centered on two things. One is malo when enough is enough. Secondly, malokwana your limit to things mmadụ na-eme eme. One ji wee this type of thing. Enough is enough in the sense that again na mmadụ na-eme, you'll be watching, you'll be paying attention. You must know about the first time on my threatening the guy. You must know about the first time on my confrontation. Because by me looking at them, yeah, man, hanabo. Utuaka no do. We in the clean video. If na hanabo de kwa, odoka ha among have we based on hanalo. Mana, yeah, no one anything on social media. I'm going to say video patakwa such thing on social media. One man and then a nwunye na megide nwanyị m ya mmụ nke nwoke na-asị Igbo ya nke nwoke na-asị na thank God I got it on camera. All those things. I don't know video bụ n'ogene prank ka ha na-eme. O mezi kịta ifezi ebe mmadụ mere mma na mmadụ na-eme ama mmazi na prank ka na-eme ka ọ bụ eziokwu ka na-ekwu. Anyị megide egwuregwu mmadụ ana. Now this young man anago now. Onye nwụrụ anwa ma mbezalụ nwa na Kwenu hemen mana according to ndị nọ ha si na ego ka na-azụ. The reason na say malakwa mgbe enough is decided na obula ego ya esele gị na mmadụ that will lead to onye ahụ enwu rapụ nya bụ ego ọ dị ndụ gba first. I repeat, ọ bụrụ na ego ya esele gị na mmadụ because enwe ndị nwe too much appetite for money that they cannot live off good on 1,000. We see all of them in filling station, we see them in traffic, we see them in here everywhere. Even when they abanye moto ha now, the moto. Odogo onye moto no na okay une nwere change 100 naira for. Onye moto ha na asị ga happen no me na ịmagoda kind of thing. O chọọ ka email ya bịara rapolia. Mana nya nwe watch ga ebe drop ụlọ mmadụ ebe mmego bugu drop mmadụ mara hapụ 15 naira. Ọ na-eme expect go hapụ 100 naira. Nwekwa ndị ya nọ n'ahịa asị gị madam use the change call another thing. Madam achọrọ m ihe ọzọ nye m change ka m pụọ. Nwekwa ndị ya pụtara na filling station isi ha ya bụ ego fuel mgba asị gị okay find us something. So in our day-to-day activities we find out that we have met this type of people now the appetite for money that they cannot leave something for somebody. Mana ha na-achọ ka ihe hapụ ha. When that issue begins to threaten, begins to get heated up, as a wise man, as a wise person able, withdraw yourself from there. In a hana fono he which na man on him mother to them mother man do. They even know never on mother. You will cry as much as you can, you wish you miss the person, you wish for the person to come back. But at the end of the day, 2-3 months, 5 months, you will have to find you have to find strength from every angle to move on with your life. That's the way life is. So how much can this girl and this boy in our zone that will warrant the guy? Ego ne can her. Because from the men looking that place the cabin in Sydney. Manemago the video did not really explain. Say going no kwebe the chin no we just that we were all caught in the act. Because when we can people never pay attention to him. Okay, can we be able to na people go down one or no te waka hana aba one so ndi ogbe ndo kirikire wuri gasi na ihe abugula o ya malaro onwe onye til honu n'okwu o emegine o we result to this level. Why am I saying all these things in there? Because I know towards the end of the year now.
a lot of people will wish to see 2026, which is the wish of everybody, but not everybody will see it because of our actions, our decision. Ebe anyị jere eje na ihe anyị lili ili na ihe anyị ṅụrụ aṅụ wit ndị anyị fụrụ afụ wit ndị anyị na-akwesịrị ịfụ. So one thing or the other must lead to something. So ka ị na-aga your daily activities, ka the year na 425 days to finish, ka the year na 424 days to finish, depending on which you want to this video. Mala si na distance na ekwensu na alụ overtime. Na nweghị ya afọ iwedoro onwe gị. Ọgụ nọ mmadụ na-abụ na mmadụ na-atụ na mmadụ na-anọ na-anụ ọgụ. Ịpụta n'anya fụ na na-ema mmenwukwe dị n'ihe a echeala ha. Because na a lot of people anwụgo ebe ha jere ije gba ọgụ. So many people anwụọna in a place ha jere ije gba ọgụ. So which the way things si eme kịta anụ in our society, ị na-afụ ndị mmadụ na-eme ihe ị na-asụzụ onwe gị ke ọzọkwa prank ka ọ na ọ bụrụ prank. And I also want to emphasize on now, let's go to this angle. Biko do can we face humanity more than the way we use our phones? I repeat, can we all face humanity more than the way we need our phone? Yeah, from mother, I don't know, cry for help. Imaloke deep down, no need help. You will not do anything. You have to go to the phone and record one. Kidi hit that in a me. That in no calendar phone again, or no 1 month, or no 1 year. At the end of the day, you will delete it to get space. Here, just talk with hustle. Or highest you upload on internet. And Nigerians knowing fully when I am with short-term memory, they will cease to find, they will forget that in highest 1 week, they will forget about it. Everybody will move on to our daily activities. So because do. Onye ọbụla do onwe ya ọdụ. Ya ọbụla nlesa gị na mmadụ. Chala datin. Ka onye ọbụla wee nwe gịnị bi ogologo ndụ. Kịta onye nwụrụ anwụ anwụgo. The girl ya jesa ihe ọ na maro. The boy agboro Christmas. The girl nwe ike gba Christmas n'ime nga. Nwe ike fụ aha ọfụ n'ime nga. Mana onye nwụrụ anwụ ka aha aṅana. Igbo a breadwinner of a family because of small money. Igbo is somebody's brother. Igbo is somebody's son. Maka ego na nwere isi. Ngwa kịta ịbụ nwanne mmadụ. Ịbụ nwa mmadụ. Kịta yi na-ebugara family ndị nke a na-ebe, family ndị nke a na-ebe over something that could have been avoided. Ọ dị ọkwa na mmadụ ododo ndị be anyị. So ka nnukwu anụ mgbe ọzọ ndị Igbo mụrụ nze mmụọ ọzọ.